Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwezo. No, let's do it in a funny way. Relax. Igbo kwen. Igbo kwen. Igbo kwezo no. Ndị Igbo anyị. Abeg. Igbo kwen. Open your eyes when you're saying it. Igbo kwen. Igbo kwen. Igbo kwezo no. There's one song that came to my mind. I said, let me just drop it, in Igbo, actually. Akwụkwọ na-asụ ụsọ, ọ na-afịarụ na mmụta, onye were nkasi obi. Please, if I don't know how to sing it, maybe just sing it for me, okay? I'll put it in the comment section or just sing it and tag me. Akwụkwọ na-asụ ụsọ, ọ na-afịarụ na mmụta, onye were nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego, no, bro, na negi na nagi wego. Can you imagine when they sang this song? Oh my God! Now again, I'm singing this song. I watago mi hago negwa. Mobu na negi na nagi wego. So this is my country. Naiji. Obokata akunu bido. Mobu na negi na nagi wego. Kefukwa. Akwụkwọ ọrụ obodo oyibo bụ free onye ọbụla jebe ka a na-agụ mgbe gboo ọ bụ na nne gị na nna gị nwee ego fa na-arụ advice n'obodo ahụ ụbọchị Chineke ga-enyere anyị aka